already know who on a moderation. A heading bomb criminal. Gideon encontré el salón para Sacha. A man really got this smart. You can't put the Lord in the fire. And the Bible can't imagine being a rock to you. Abo wana eza ko mtoto tumbo yako sojia hapo mambo anaende musanzo kikiri wala kwa bana kwa bogo nkocha zele ngole kwa onyeje hada kwa kaya sina ngole kwa za ko ko mwache kwa kaya abo na ya kan nembe no gele se to for ya pa na Lagos so ko na after ga hego to for one nya no to 14 feet container eba na patamaro Straight time I'm beginning, I'm not a time. Even for the generation, they took a one for free. Lazy people, they tell you free. Even free. You call that time, never know what you can. Where the way you want for one. If you know the answer, how much I come to have of you. When Dr. Narun go and I won't come there. And then they were one of the best alcoholic in the whole world. None of you chemical. Kede ba mami hansi ebe ko na osike Bible e bugo kete Ndi na na sikida cha na ko wona yo na we ya ko gene ko ma ko ji Wa ku ida cha ku to lo we ya ko ite Usi do ga na ko ga si ya na ko ite we ya na mo we ya na esi we ya create the opportunities Ndi na na we wo ba ma le cha ga na mmiri Haba na mmiri worogo aboro ba ma Only when I get we produce one of the best musical instruments today in the whole world. We do sisigo sisoto. Boyonu. We ta when you pass out to mo fiwa. Bigo do e when you pass out sisi na bobano. Common sense. Why can I always pray? We're not there. What I can change in screen for a month and buy. It will be 9 years. So you're going to have a cross over. Me, I go scale the same monkey. The second one done. All over 9 years. I need to make a one night and a blog Rosario. Brother. Mother, they got Virgin Maria for the dog get this money. Brother, more. Wash. Even if I want to come on the first I try to okay, because of the hand of motor accident every day. Now, how we're gonna have just 2 carry Jesus some up at Hamo. My name when I get about you, if I am the one. Kaiji no never time. No boss and no mother wouldn't mother. Can I see Potani will make it? Fight, I always see making it. He wouldn't mother. But I saw me and I motor never. I will also at the government's house, local government. Ndike young, I have got all of her. Sifa. Ah, to run fast. I'm gonna be okay. Back on the I got blocked. I will charge you. The young shall grow. Why, Papa? I know. What does it happen? Today will come up man. I will offer. Where's the Panopona? Oh, girlfriend was in the car. Only one was seen. Now you get bronze on the American Joanna Park. There's so many so how well men would hear. Come on, Ego. I'm a politician. When I was eating with you, I can help you.
For some days ago, with the 6 million naira. She wait till the family and can work. Now facing now with the contract. When are they no new sign after? If they don't comply very well, either they have release him or listen to them and abuse your soul, or they will take any justice. And what church can me have? But now I'm not understandable a very big benefit to the church. Makatupo for that then you have aga offer dogo. In the same na one also the village na kuko je for Thanksgiving. Kedimwe afofa agede. Asma ga duro na mpa. Ezo ku Chineke ka ị na-ekwu. Ihe ọ bụla ị na-eme bụ ije mmadụ ihe nke ị na-emesi dị ike dị ike dị mkpa. Ihe na-eme gị bụ Naịjirịa nwere ọkụrụ oge chiri gị nwere ọ bụrụ na ị nwere ekechi mmadụ onye na-ekechi mmadụ si enwere ike ikechi gị n'ụwa bụ gọọmenti agaghị nwa kechiri gị isi oche ihe abụọkara ya bụ na ihe ndị na-ezuru gị oke ọ ihe abụọkara ya ihe zuru gị oke number one nwere freedom inwere gịnị freedom gọvanọ of Lagos State in America to the magic of security megin wega o nwego gịnị freedom ihe niile zuru ori oke oto anyị na-afụma na nwoke odịkụba na azụ ụlọ bụ ndị Igbo ji ego enweghị ego emekọta taa ka ọ na-ebe na ya na ọbara pụ ụmụaka ha were ọkpa ji ekiri bọọlụ na field n'ọkụ ọ dị possible ihe dị na zuru oke o nwere freedom ifuru ga nnukwu obi side ahụ ọ bụ eziokwu mana ọ na-atọ ọbata na India ebe a gọvanọ India ebe a ụmụ ya ghara bịa na moto gbafọ were ọba na-agaghị ile onwe ọ bụ eziokwu ha bata China taa na ụmụ ya ga-ewere ọba krichie maachị natara onwe fa maka na ụmụnna nwezu akịrị na asị emere gịnị so gịnị ka m na-ekwu dododo oge erugo mgbe anyị ga-apụ njem ma ozi ọma n'ime ahịa ọsọ anyị ga-eji ala bebie posta na ọdụ ọsọ ha ma ebi posta maazị eze akụ na-abịa ndị omenala bụ ụzọ ezogbo na ndụ na-abịa alaba amaghị everywhere ihe nọ movement mbọsọ anyị ga-eji aspanda ebie posta ma na aspanda niile everyday Jizọs na-abịa Jizọs at least asị na eze akụ na-abịa eze akụ bịa mfe eze akụ is coming. Holy Ghost take control. Power, power, power. Why you do one and the other? Soon. When I found one was 20 million, I can't another 90. Hey, all man. All man. Now, mother, the 10 cent. Let's see, you go. Now, one man cent. Saint Peter, Saint Paul, Saint Anthony. Now, one for the beer for another. To tell us so to get a number by a paper, and why I ask you go. Nobody. Even government, sorry, be I bear with respect. But I don't know, beginning. Era kwa na kwa nacho send. Ewo zina mazi na mde karo by now I ga na bobu na Elizabeth there so. I'm telling you. Because of your use the internet, why is it for you? Oh, bless you. If you take the internet, that broken money or more, oh, what you end the bypass. My man said now they cannot use the internet, why is it for you? So majority of only will face is again common sense and freedom. That is it. Without it, he can form the person and everyone and boy. That is it. One day working in Lagos, every set
can you second microphone? Phone Mazu there. Okay. Okay, watching it there. But when I walk in who are you? Who are you? From where? From where? From where? You want to challenge me? I want my brother. Ask for our visa man. Today, the Malcan is serious of Mongo. Women and Abus is open. Women and Abus is open. Here, they want to buy a million in a taxi by Gantier for a year. Why the women and Obama and Abus is open and Lagos? Eh, when they don't live for an hour, we will able to also. A big hand of it. A big hand of it. Father, our village. On an occasion, you are a man. A real high, but we're going to go to on Hannah. When to live over the Lagos. Can I be this week? Only one name for our ever patron because we lot of candy will call a gaka. Or ever patron. This is my that's not that baby. The world in a number. If I within 3 years, I be a man and abuse it, and a woman and a healing hospital maternity. Man of 4 on yesterday. Man of 4. You watch out, you got 4 years again, and when the hands say for they post women in a hospital before them. Before you want to and cause a wolf. If you want to see Dubai, not a wolf. All the inner train was going to come on and buy. Because if you want side down. Sometimes you want to say, share on the field, not the quality of over Spain and do too. So, some of the Nigeria, they are more than a healing hospital maternity. One case today. No matter here, when you number 1 Pope man element system. Vatican City man and abuse is element system. They were one movement in Gabon now in the east. And first that they are going back to their roots. I think when I fully handle the book is so. The house in a church and a faculty to go to the phone. The church and the go to the back. How many people you go forward on the wizard and say, I need this guy. Because I tell you for Nana and Gemma. Here, what the people is a wife, Brianna baby. People did them, Brianna baby. And now, now we are not baby. And when you have a kind of man and a boss, yes, we'll get out. He ain't not make a problem again. I won't go man. I go see them. He won't go see any. Oh, you're not a boy and here. Oh, can the man say, I was a cannibal, say, making a war. Ọ̀pọ̀ kan ní báyìí sẹ́ àwọn ọ̀ṣẹ́ kò fọ́nà ní múnú sí ẹ̀mẹ́gẹ́ sí àwọn ọ̀ṣẹ́. Ọ̀pọ̀ kan ní báyìí sẹ́ àwọn ọmọ ẹ̀ka village ní ìsìnkú ẹ̀mẹ́gẹ́. So ìgbà wọ́n mẹ́rin náà ní múnú àti òbí à bèbí. Ìyá ẹ̀dẹ̀ náà bí nkú kì í bó kì í sí dẹ́nu náà.
sọsọ gị ya weta ebe a bụ ọ bụrụ na eze onye na-agwọ ọgwụ ime ọgwụ ya abịa gwọ kịta maazị na ndị ka na-esi na nga pụọ dọla apada atọrọ ndị nna ya ọgwụ ya abịa gwọ ọta ndị igwe nwe ọkụ were ya bịa ebe a sayensị ndị nna nna ya gwara anyị bụ na afọ n'anya ka eme gịnị